Update, Beacon, update, please. Anyone that knows MC A1, please should warn him. Warn him seriously. I see him jumping up and down with one Oyibo. I don't know if it's this guy that came from Ukraine to Britain. Oburu Onyocha. He carry him everywhere in the Nigeria and East. He bring Oba, he give him, he chop. He bring him Kobi, he give him. He bring Isieu. The one they mix with agwara with bitter leaf, ubunyi oneri, afuku ebe ọ na-alụ alacha ụdala. Fuzie ya ebe ebunyere nne onuno nwoke agbanye aka n'isi ono ọtọ na iri ya ọ dịka dị na ọ na-akpachi iru amamive ya kpọ iva ka ebe MC-A1 si kpọta onye a biko MC-A1 ka m dọkwa gị aka na ntị a sịkwana na agwara m gị don't say I never tell you, don't say I did not tell you. Ịmakwa ebe isi kpọta nwoke a marakwa ife ị na-enye ya amakọm ivu na ụcharị amakọm ife ị na-enye afọ m ebe ọ na-eri ọkpa origide ọkpa rigo oge ọkpa tọrọ ụtọ ọkpa dị onye ọbụla na-eme accept ọkpa mana nke wiziri m iwe ebe m firi anụ agwọrọ agwọ ma afọ anụ ma everything were ụgụ ma onugbu wunye destin nwoke a na-eri wee irue niile wee gbajikọsịa amara m ife dị ive MC-A1 amara m ebe isi kpọta onye a gịnị a na-amacharị uti ndị mmadụ a na-amacharị a na-agba n'iro a na-agụ egwu a na-enwe aṅụrị amara m ebe isi kpọta onye a ka m gwakwa gị ka m dọkwa gị aka na ntị enwekwara m experience efere ife a nji n'aka ife a na-akpọ Bitakola efere ọfụma ka m kọrọ unu ofu obere akụkọ esi m Afrịka wee bata burukọsịa tins bata so enwere onye ọcha m na ya na-arụ ọrụ m were groundnut wee nye ya groundnut nji bata na ọ na-atọwa brain ọ na-abanye n'ime brain so ọbịa fụ m ebe m na-ata Bitakola enyekwa m ya Bitakola o ọbịa fụ m ebe m na-ata Bitakola ọbịa sị m I want to test then ọbịa jụwa m ka ebe ọ na-arịa wee kọwarịa na disi na-eme nwoke akwụrụ ka nwoke gị na onye be gị nọdị n'abalị kwụrụ ka nwoke si akwụ na ọ na-ahazi ihe niile adị otu Chukwu si wee kee ya mwere Bitakola wee nye this guy ọ ya na-ayọkwa m mwere Bitakola nye ịma na akpọrọ ambulance ọ tacha ditin ekwere akwụsị inu Bitakola fresh one a na-akwụsị this guy wee tacha ditin ebe o ended up bụ na be doctor ọ ya mere njikwa na-adọ this guy a na-akpọ MC-A1 na dọranụ m ya aka na ntị enwekwara m Bitakola experience at the end of the day doctor abịa jụwa ya ka ebe o nyere ya ka onye nyere ya ọ bụ otu nsi wee banye ọ bụkwa m nwa nyere ọkwa ya ma nara m nye ọ takwara groundnut tajuo afọ ya groundnut m na-atọwa ntị ọ tacha disin si wetakwa ori ọzọ mana ebe ọ bịazi bịa dizie njọ bụ oge ọ tara Bitakola n'ebe ị mara ndị ọcha na iberi ha anaghị ebu ibu ma afọzikwe nke ịkwụ ọtọ so filie na ọ tab dis Bitakola na ọ ebidola wee ọlọ na-arụ immediately Bitakola na-arụkwu ọrụ nke ya adị ọmụma mana ọ bụkwara nna akọtọ Bitakola mana ọ experience m nwere n'ebe onye ọcha dị ọ ya ka m na-akọwara MC-A1 afụkwara m ebe ọ na-enye nwoke ụdara enwekwa ụdara nke na-agbaka isi ị na-enyekwu ya kpọkwa ambulance ka ambulance nọdị nso adịkwa ọma enwekwa garanti onwekwe insurance na ikpo onye ọcha arapụrụ ya ka o soro gị nara Igbo abụọkwa na tomorrow ife mee ya ahapụ ijide gị ọkwa ya ka m ji na-adọ gị aka na ntị MC-A1 fụkwuo gị ma ebe ị na-akụ ịgba ma ebe ị na-akụzi ugene gị na onye ọcha na-akụzi n'ugene akụ ya onye ọcha ghọzienu n'onye Igbo onye nke ọ bụ onye Britain onye Igbo ka ọ bụ onye Ukraine onye Igbo ịkọwara na anyị nwanne m biko mana biko ụcha ntị gị ọfụma ka ịghọta ife m na-ekwu akparịkwa gị ihe nyekwara gị ịba advice o mana otu ọbụla isikwe wee ya nsogbu adịrọ ihe nyere gị bụ nnekwute advice ya maka m ji batawa nsị na m make sure na njidezi Bitakola wee kọwara ndị mmadụ ihe gị na onye ọcha na-eme adịkwa ọma onye nke nyekwere takwara Bitakola endekwara up na hospital ọpụkwa ya dị ya enwekwa ife ọ ya eme ya but na the fear and ife ọ na-eribe before mara ife ọ bụ ọ ma na okay it's a fruit or a kind of medicinal something ndị Afrịka na-adị atọ afụcha anyị ka esi wee si ike n'anya afọ anyị ka esi wee si ike efere ya efile na maybe all those things na-eme anyị ji esi ike anyị siri ike naturally mana ihe a bụ my experience adị ọma biko ndị Igbo ekwuchakwana m ọkwa ka ọra m biko ka ọ dịkwanụ